Oi, na tata bụrụ ya daa ka nje ka mụ nwafe n'anya wee kwere ka nje fe ya nwa bụ onye isi onye nke na ya bụ celebration wọchịkwa aka ifo nna m ukwu wedọsa apụtara m n'ebe na-efo ndị nọ si na jota afụ ma ndị na-abụ onye ọbụla dịcha wiki isobi aṅụrị nsị ha ka ihe na-eme asị na onye isi ha na-ese nna mụ na nwa m bụ Tochukwu Tome. Ana m celebrate 25 years in smoking. Odirizi. Odirizi. 25 years in smoking. Obi wo Polina. Obi Polina Odirizi. Ile m anya nwanne m eji m bread na garot when I celebrate 25 years in smoking. Odiri karre. Afia adịkwa. Ọ bụrụ ka obere ihe ya n'oge atụba ha anya n'ihe emekwe nke 50 years. I'm a mezie 50 years in more 25 years n'iru iji gosi na mụ na nwa m so ihe eji agwa na nwanne m ọ dịrị izi nwanne adị m happy lenu nwoke kwere ọkụ 25 years onwe ihe fomra ọkọkọrọ ana m ehu aga ije akwụ m ọtọ lenu m ebe a lenu m nwanne m lenu m ezi ụmụ ka nwoke 25 years eji m oriman niile anụgo ebe a dịkata ka nwogide rikọta bụ onye ọbụla ewe obi aga na-apụsịsị ya nwere bread na ganot ọtago aka efure ebe a na ọ dị free ọ nwere ya ọ ga-eme gị nwere ya etire obi aṅụrị dị m n'obi tata so onwe ya dị ka poison a na-enye mmadụ ma ọ ihe ọjọọ ga-eme mmadụ mba obi aṅụrị dị m n'obi ya na obi aṅụrị